Ndị ọrụ amị nke Alaanyi a na-ekwu na ha kere ajụ n'ume igbo nsogbu enweghị ezi nche na mpaghara ọbụla site n'ọrụ pụrụ iche ha ji n'aka, kwakwazie nkwa ime mkpochi na nzacha ndị omekome n'agbanyeghị ebe ọbụla ha ji wee mere eme mgbaba na Alaanyi a. Princess Ekwunwela bụ onye nta aka anyị nọ n'Abuja. O nwere akụkọ a n'uju. N'oge nkwupụta akụkọ n'ihu ndị mgbasa ozi ka onye isi ọrụ mgbasa ozi nke ndị agha Major General Marcus Kange kwuru na imekọrịta ọrụ agha n'ebe dị iche iche bụ ihe dị mkpa maka ịga nke ọma n'ihe ndị agha na-eme iji chekwa nchekwa obodo. O kwukwara na agbanyeghị na nsonaazụ nwere ike ghara ịpụta ozugbo, ịnọgide na-etinye ngụrịda n'aka ndị omekome ga-eweta nsonaazụ achọrọ. Banyere mkpọtụ na nsogbu maka ọdịmma ndị agha, onye isi mgbasa ozi nke ndị agha Brigadier General Tukur Gusau kọwara na onye isi ndị agha nke Naịjirịa kwadoro nzukọ pụrụ iche nke eguzobere bụ onye agha Air Commodore lagoro ezumike nka nọ n'isi ya, ma kwado ya site na Ministry of Defense iji dozie nsogbu ọdịmma ndị agha. N'ihe metụtara ebubo maka igbu mmadụ na-enweghị ikpe n'ebe ndịda ọwụwa anyanwụ, ndị agha jụrụ ebubo ahụ si na ọ bụ ụgha. Ndị isi agha kpọkwara ndị obodo ka ha nyochaa ozi ọbụla tupu ha ebunye ya. Site na Abuja, Princess Ekwunwela, akụkọ ụwa, ABS.